imeela Chineke bụ onye mere ka ụmụ oru gị were rahụ ụra site n'elu akwa ndị na ha dị iche iche bilie n'ụbọchị taa na ndụ na ahụ isi ike. Oto dịrị gị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ọ bụ mbụ Maazị B.O. nwafọ Igbo kajara akaja, onye nkụzi asụsụ na omenala Igbo gụnna n'olu ya n'oge awa. Ka ha ra bụ ndị nọ n'ụwa a bụ ndị ihe ọma mmadụ ibe ha na-adịghị afụ ụfụ n'obi. Chineke gozie niile n'otu n'otu. Ka ha ra bụ mmadụ niile nọ n'ụwa a bụ ndị na-adịghị ekwe ka mmadụ ibe ha taa ahụhụ. Chineke gozie unu. Chineke agaghị ekwe ka unu taa ahụhụ. Ka ha ra bụ ndị mmadụ nọ n'ụwa a ndị na-eji ihe Chineke ji wee gọzie ha wee gọzie mmadụ ibe ha ndị nọ na mkpa ma ọ bụ na mwute. Chineke agaghị ekwe ka ihe unu na-eri ma ọ bụ nke unu na-enye ndị mmadụ ka ọ kọọ unu. Ka ha ra bụ ndị mmadụ ndị na-asị ụmụaka nne na nna ha na-anọghị, unu agaghị anwụ. Chineke agaghị ekwe ka unu nwụọ. Chineke agaghị ekwe ka ụmụ unu nwụọ mgbe oge ha na-erughị. Ka ha ra bụ ndị mmadụ ndị nọ n'ụwa ndị na-eme ọ bụ na mmadụ ibe ha gbara ọtọ dịka ha nwa gbara ọtọ, nke na-eme ka ha nwee ngwa ngwa chọọ uwe wee kpuchie ndị ahụ gba ọtọ ha. Chineke agaghị ekwe ka unu gbaa ọtọ ma n'ụwa ma n'igwe. Ka ha ra bụ ndị niile nọ n'ụwa bụ ndị na-enyere mmadụ ibe ha aka. Chineke ga-agọzi unu niile n'otu n'otu. Ka ha ra bụ ndị niile nọ n'ụwa bụ ndị sị kama mmadụ ibe ha ga-ebu ọnụ lakpuo na ọ ka mma ka ha bụrụ ọnụ. Ka Chineke gọzie unu niile n'otu n'otu maka na ọ na-ahụ ihe ọma niile unu na-eme. Ka ha ra bụ ndị na-echi ndị na-adịghị echefu ihe ọma mmadụ ibe ha mere ha n'ụwa. Chineke gọzie unu niile n'otu n'otu. Chineke agaghị echefu ọrụ aka unu n'ụwa. Unu agaghị ata ahụhụ. Ka ha ra bụ ndị na-eme mmadụ ibe ha mụrụ anya ha nwa amụrụ anya, maka na ọ naghị adị ha mma n'obi na mmadụ ibe ha ga-anọ na mwute ha nwa anọ na nriju afọ na-achị. Chineke gọzie unu niile n'otu n'otu. Ka ha ra bụ ndị na-enyere ụmụ nwaanyị isi ekpe aka na-atụghị anya ihe ọbụla n'aka ha. Chineke kwụghachi unu n'okpukpe okpukpo na mmaji mmaji. Ka ha ra bụ ndị niile nọ n'ụwa a sị na inye enye ka mma karịa nara nara. Chineke ga na-enye unu ụtụtụ, ehihie, abalị. Ọ ga-adị unu mma na eke, dịrị unu mma na orie, dị unu mma na afọ, ma dịkwara unu mma na nkwọ. Ka ha ra bụ ndị niile nọ n'ụwa a sị na nwata nne na nna ya na-anọ ga-agarịrị akwụkwọ si na-akpa nke ha. Chineke ga-eme ka ebe ọ bụla nwa unu nọ ka enyemaka ruo ya aka. Ka ha ra bụ ndị niile nọ n'ụwa a ndị sị agụghị agụ mmadụ ibe ha ebe ha nọ ndụ. Ha na-ekwu ekwu, ha na-eme ma ọ bụghị ha na-ekwu a na-adụrụgharị ike. Chineke agaghị ekwe ka agụụ gụọ unu nọ n'ụwa ma n'igwe. Ka ha ra bụ ndị niile nọ n'ụwa a sị na ihe ọma mmadụ mere agaghị egbu ya. Chineke agaghị ekwe ka ihe ọma unu mere mmadụ gbuo unu. Ka ha ra bụ ndị niile nọ n'ụwa a sị na ọgọ mmadụ mere agaghị egbu onye ahụ. Ọgọ nke ha mere agaghị egbu ha. Chineke agaghị ekwe ka anya ọjọọ hụta ha. Anya ndị uhie uhie agaghị ahụ ha. Ndị anya ọbara ọbara agaghị ahụ ha. Ndị ogbu arụ ọbara agaghị ahụ ha. Ndị ihe mmadụ ibe ha na-adịghị adị mma agaghị ahụ ha. Chineke ga-echebe unu mana ọpụpụ unu mana mbata unu. Chineke ga-edu unu jee ma dulatakwa unu n'udo. Ka ha ra bụ ndị nọ n'ụwa bụ ndị Chineke kere, bụ ndị a kpọrọ mmadụ na-eku ume ndụ, ndị sị na n'ụzọ ọbụla o ji dịrị ha inyere mmadụ aka ha ga-enye aka na-enweghị ihe a na-atụ anya. Ka Chineke gọzie unu niile n'otu n'otu. Ka ha ra bụ ndị niile nọ n'ụwa ndị sị onweghị onye dị mma ịnọ na nkịtị na-enweghị ihe ọ na-eme, na-achọrọ ndị mmadụ ọrụ n'otu n'otu dịka ogugoro akwụkwọ ha si wee dị.
Chineke ga-agọzi unu n'otu n'otu, unu agaghị ata ahụhụ. Ka ha na-abụ ndị na-enyere ụmụ ogbenye aka n'agbanyeghị ebe nwa ogbenye maọbụ ụmụ ogbenye ahụ si, Chineke ga-agọzi unu. Chineke agaghị adịnyere unu azụ. Ndị na-eme onye ozi iri kwuchitere ya ọnụ ya, na-adịghị achọ ka onye ozi iri ka ikpe ma ya, Chineke ga-ekwutere unu ọnụ unu, ma n'ụwa ma n'igwe. Ndị sị mmadụ Chineke kere n'ụwa a kwesịrị ịhụ ihe ọma, ha ga-ahụgide ihe ọma ruo ụbọchị ndụ ha ga-agwụ n'ụwa. Ndị sị ihe ọma mmadụ nwetara agaghị agba ya afọ, ihe ọma nke ha agaghị agba ya afọ, ha ga-ahụgide ihe ọma ruo mgbe ndụ ha ga-agwụ n'ụwa. Ndị na-ebili na-adịghị ekwe ka emegide nwa ogbenye, Chineke agaghị ekwe ka emegide gị ma n'ụwa ma n'igwe. Ndị na-alụrụ ndị na-enweghị ike ọgụ, Chineke ga-alụgidere unu ọgụ ruo n'ọgwụgwụ ndụ n'ụwa. Unu agaghị anwụ ma ọ bụ na-adịghị afọrọ otu ụbọchị bụ ụbọchị unu ga-anwụ. Unu ga-anọgide n'ụwa wee rie akụ na ụba unu. Ụmụ unu ga-atụgharị zụọ unu. Ndị unu mere ihe ọma agaghị adụnyere unu azụ. Ndị unu mere ihe ọma agaghị egbu unu. Ndị obi ọjọọ agaghị egbu unu. Ndị ihe mmadụ ibe ha na-adịghị adị mma agaghị egbu unu. Chineke ga-anọnyere unu n'ụtụtụ, n'ehihie, n'abalị. Chineke ga-agọzi unu, ọ ga-anọnyekwara unu n'eke, n'orie, n'afọ nakwa nkwọ. O nweghị ihe ọma unu mere n'ụwa a nke ga-efu efu, maka na ngọzi na-adịrị ndị na-enye enye karịa ndị na-anara anara. Ndị ọbụla na-enye enye, Chineke gọzie unu ụtụtụ, ehihie, abalị. Ndị ọbụla sị mmadụ ibe ha ihe ọma kpọkwa gị ihu mgbe ọbụla ị kuritara ụra, ndị na-ejiri ihe Chineke ji wee gọzie ha wee gọzie mmadụ ibe ha, asị m ka unu na onwe unu ga-eri agaghị aka unu. Onye ọbụla na-enye mmadụ nke ọ ga-eri agaghị akọ ya, Chineke ga-eme ka ọ dị ire. Nke ọ ga-eri n'ụwa agaghị akọ ya. O nweghị onye ikwu ya ga-achọ enyemaka na-agaghị ahụ onye ga-enyere ya aka n'agbanyeghị ebe onye ahụ bi. Onye ọbụla nọ n'ụwa sị na ihe ọma mmadụ ibe ya ọ gaghị agba ya afọ, ihe ọma nke ya agaghị agba onye ọzọ afọ, Chineke ga-eme ka anụ aha ya n'akụkụ anọ nke ụwa, na nkuku anọ nke ụwa, ka aha ya ga na-akpọtụ. Ọ bụghị ịkpọtụ na ihe ọjọọ, kama na ọ bụ ịkpọtụ na ihe ọma. Ọ bụ ịkpọtụ na inwe akụ na ụba. Ọ bụ ịkpọtụ na ọ bụ ya biri ndụ ọma karịchaa. Onye ọbụla nọ n'ụwa a sị na nwa ogbenye ga-eri nri, Chineke gọzie gị. Onye ọbụla nọ n'ụwa a sị na ya agaghị anọ ndụ hụ na ndị kwesịrị inyere aka na-agaghị eri na-enweghị onye na-enyere ha aka, Chineke nọnyere unu. Chineke nyere unu aka n'ụzọ ọbụla dị mma. Ihe ọbụla unu na-arụ, unu bụ ndị na-azụ ahịa, Chineke gọzie unu. Ọ bụ ndị ọrụ oyibo, Chineke gọzie unu. Ihe ọbụla unu na-eme dị mma, Chineke kwado unu. Chineke nyere unu aka mgbe na-enwetabeghị ụlọ nke unu, Chineke nye unu ego ka unu lụta ụlọ nke unu. Ihe ọma niile unu na-achọ ga-ezu unu n'ahụ, ọ ga-ezukwasị unu n'elu isi dịka mmiri. Chineke gọzie unu n'ụtụtụ, gọzie unu n'ehihie, ma gọzikwa unu n'abalị. Ọ ga-adị unu mma ebe ọ bụla unu chere aka ngọzi n'aka nri, ngọzi n'aka ekpe, ngọzi si n'elu. Ebe ọ bụla o si ga-ezukwasị unu n'elu isi. Unu agaghị achọ ihe unu na-eri, ihe unu na-eri agaghị aka unu. Unu ga-ebi ka nka. Ndị unu mụrụ ga-atụgharị zụ unu. Ndị unu zụrụ ga-atụgharị nyere unu aka na nka unu. Unu ga-adị ndụ bie ka Chineke si wee chọọ n'elu ụwa. Ndị ogbu mmadụ agaghị ahụ unu wee wepụ ndụ unu n'ike, maka na onye ọbụla na-enye mmadụ ibe ya, Chineke ga-enyerịrị ya. Onye ọbụla chọrọ ọdịmma mmadụ ibe ya, Chineke ọdịmma nke ya na-anọ na obi Chineke. Onye ọbụla na-eji ihe Chineke ji wee gọzie mmadụ ibe ya, ngọzi anaghị akọnarị ya, mana ụba ego ya, mana akpa ya. Ebe ọbụla ọ na-aga, ngọzi aka nchewa ka onye ahụ na-enwe. Ihe ọbụla dị mma onye ọbụla na-achọ n'ụwa nke ọ na-eme ka ndị ọzọ nweta, Chineke agaghị ekwe ka ihe ahụ ga n'ahụ ya, n'agbanyeghị ebe onye ahụ nọ, n'agbanyeghị ebe onye ahụ na-alụ ọrụ, n'agbanyeghị ụdị ahịa onye ahụ na-azụ bụ ahịa dị mma.
ihe ọbụla bụ ihe ọma ị chọrọ n'ụwa Chineke ga-enyezu gị ya. Ndị na-azụ ụmụ ogbenye, ndị na-azụ ndị di ha nwụrụ ụmụ ha n'akwụkwọ, ndị na-adịghị ekwe ka ndị di ha nwụrụ ka ụmụ ha taa ahụhụ, ndị na-enye na-atụghị anya ka mmadụ kwụghachi ha, ndị na-enye mee ka mmadụ ibe ha nọrọ na mwute ụzọ onye ahụ ga-esi wee kwụghachi, ndị na-enye mmadụ ibe ha na-adịghị ekwe ka onyinye ha nyere mmadụ ka ọ bụrụ nkọcha wee nye onye ahụ, ndị na-enye mmadụ ibe ha ihe na-adịghị asị ka mmadụ ibe ha nọ ha n'okpuru ihe enyemaka ihe nyere mmadụ. Chineke gọzie unu niile n'otu n'otu, ọ ga-adị unu mma. Ihe niile bụ ihe ọmụ na-achọ n'ụwa unu ga-enweta ya n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Emesịa n'alụkwanụ.